ekenekwe m n'unu Igbo mụlụmụ asị m ya dịla oke eke mma dịla oke afọ na taata abụgokwala ụbọchị ọfụ wee na-asị na nke onye ọbụla na-emebi ihe ọma ọ ga-adịkwala ya na mma ọ ga-agazikwali ya onye unu na-anụ onu ya bụ ọzọ Chimereze Chianyanweze na Ogbuọka ekene m unu enwe obele ihe m sị ka anyị weta taata ka anyị kụzitu anyị ga na-eme ka unu na-amata ise ama kedu ka hara kedu ihe ha bụ kedu ihe bụ the corresponding iotas melo na bụla pụta ịfụ na mmadụ wole ọjị wee na-agụkwu mmụọ ikuku agụkwu anyanwụ na agbala agụkwu aja ana agụkwu ndu mmiri kedu ihe ha niile nwere n'ime mkpụrụ ọjị ihe a niile ka anyị ga na-emetụsi aka nzu nwere nzu nke bụ nke ndị aja ana nwere nke bụ nke aja ana ka akpọrọ nzu ndị ichie for your take onye nwe bụ ihe a nke a bụ nzu ndị ichie ọ na-acha pink in color enwelu nzu ọzọ bụ ebe ndị mmiri na ndị enu na wee nwee nkwekọrịta ihe akpọrọ nke a bụ nzu ikenga akwụghị ya akwụ ka esi wee gwupụta ya n'ala bụ ka o si welụdị ihe anụnwa bụ izu ikenga ụfọdụ na-akpụ ya nzu ugo ọ na-acha gbaa ọ bụghị mmadụ niile na-atụ ya maka ọ bụrụ na ị bụrụ onye alụ ị na-akpa nshi ya ya emetụkwa ihe a n'aka maka iwere ya gọcha ọfụ otigbuo gị bụ onye gwụrụ ya ọ na-emebi ọgwụ ka isi fụ ya anụnwa mana ọkwa nzu nke a bụ nke aka melụ aka meli ya kpọọ nke a nwaanyị ụfọdụ na-asị gị na nzu ndị mmiri ịfụ na nke a na-abụ nwoke nke a bụ nwoke mana aka akpụrụ ịbụ anụnwa mana ọ bụrụ aka akpụrụ nke a ọ bụ ọkwa na aka akpụrụ nke a bụ ihe na ebe a n'ime ụzọ nzu ịnọ enwelu aka ya ma akọwachalụ gị ndị nwe ya mana nke a bụ nke aja ana nke ndị nji maka onye chọrọ ịfụ ihe na-eme on its own ọ nzu a ka a na-ete n'iru emechaa ka ga-akọwalụ gị ka eji n'ala ị nwere ike ịlụ na ọ bụghị na iwu bụ na ịgalụ nke nwa dibịa mana a ga-akụzilu gị ya bụ ụzọ nye gị ya bụ usoro maka na ọ bụrụ na ị maghị aka ndị gị na aka ekpe gị ga-adabakwa n'ọnwụnwa ibu na-emepe Facebook recently na WhatsApp ị ga na-afụ ọtụtụ ndị mmadụ kpụọ ma ewu ma ebinyi ma tata na imoloko na-agwa n'ime mmiri na-egbu ọbara ya n'ime mmiri ị marakwa ihe ị na-eme maka ọbọkwa ụta ka eji enye ndị mmiri ihe na ọbọkwana ya na ịnọ n'ime mmiri wee gbuo ihe bụ na ịsa afụgo nwaanyị mmiri ọbọkwa ya ị nwere ike ịnọ n'ime ụlọ be gị ịmalụ ụzọ mara ihe ha na-eme ịkpọ ya bụ nwaanyị mmiri oke osimiri okwu ọ bịa n'elu na enu ebe ị nọ kwụọlụ gị aka n'ụzọ pịote bata n'ime gị na ya nọrụkpa nkata ọ chọghị pụọ nwere ike si through the wall pụọ maka na ọ ga-edogo anya na mmụọ batalụ mana ọ ga-eyikwa wolo mmadụ bịa o wee bụrụ ya ndị mmadụ bụ ndị ọtụtụ bịa mabanye na ọdịnala ụfọdụ n'ime bụ ndị na-ajụ ajụjụ bụkwara ijibe ndị kpọrọ onwe ha aka ji ọfọ na ha bụ dibịa mana ihe ịtụnanya na dibịa nwere ike a na-akpakọrịta abụbọ na-ekwu udo na-enwe nrịrịta ụka na mmadụ enweghịkwa ike ịfụ na oge emere ya bụ oge gboo na ọ bụ ọzọ kịta nwanne aka na-efu luo echi ike anwadị kama na ebe onye fudebe ka ọ madebe aka na-eyi anụ dị iche iche luo echi ekene m na ezi ụmụnne m aka m bụkwa Chianyanweze ọzọ Chimereze na Ogbuọka dịka anyị si wee kpụrụ n'ọnụ ihe m ji wee na-eme ihe a ka ọ na-adịtụ na nkeji bụ ka o wee nwee ike na-abata na-adabakwa achọrọ m ị na-eweta ọmụmụ ihe a n'uju ya aga m akụzi maka mmiri kụzie ise dị na mmiri aga m akụzi maka anyanwụ na agbala bụ ndị enu kụzie ise dị n'ime ha aga m agwa gị ise dị n'aja ana aga m agwa gị ise dị n'ikuku aga m agwakwanụ gị ihe na-eme na nkwekọrịta ha merụ na ụmụ kịrịkịrị ihe a na-eji ya arụ ọrụ eji akpọ ha oku ha wee bịa rie aja ọha ga wee ga lụọ ọrụ mana kịta ihe m chọrọ ime bụ ka ọ ghara ịbụ na o toro oke ogo achọrọ m ka m na-anabata unu maka na enwere igwe okwu bụ nke akpọrọ fon nọmba a ga-edebelu unu nwee ike iji welu tinye anyị na WhatsApp unu wele ya tinye anyị na WhatsApp ebe ahụ bụ ebe mmụta ihe strictly
bụ nke a itinye anyị adị anyị na WhatsApp anwa site na nọmba anwa anyị ga-enye gị ihe ozi ka ọ bụ na ị chọrọ ịmụta ọdịnala n'ụzọ pụrụ iche, na ọ bụ na enwere ụlọ ịlọrụ dị anya, na ọ bụ na enwere ajụjụ dị anya ịjụọ ya nke anyị maara, anyị ga-asa gị. Ebe anwa bụ maka ọmụmụ ihe nke ihe gbasara ọdịnala. Anyị bidogo wee mebe wee na-asị unu anyị ga na-egotere ya unu na nkeji na nkeji na nkeji na nkeji ka anyị na-aga anyị na-eto wee ọtụtụ ihe ndị ọzọ na-apụtakwa, maka na oge lukwelu anyị ga-akọwa ihe bụ okuke, maka na ọtụtụ ihe dị ebe adụ anyị n'ọnụ bụ nke anyị magoro ji chọta aka. Onye Igbo kịta chie nwere ike isi gị na ofu chi kere ụwa niile, mana ebe ike ekwe kịta ọ daa na ntị ya gam, ọ dịka onye na-akọ ihe amaghị ihe ọ na-akọ. Dịka inwe Igbo ji welu mmalụ Chidi ọtụrụ na ọnwalụ, chi niile jikọtara onwe ha aka ka akpọrọ chi ukwu, na ọ bụ chi na-eke, na ọ bụ chi okuke. Chi ahụ efuru dị iche iche. Enwere m chi nke m, ị nwere chi nke gị, onye nke ọzọ nwere chi nke ya. Ihe ahụ niile ka akpọrọ energy or seed body, na ọ bụ the seed bearer, bụ ya bụ mkpụrụ obi, na ịkpọ ya soul. Mana time will not permit us to dive this deep. And the chain nwe niile nwere awara ha n'azọ. Enweghị ofu chi na control ụwa na-achị ụwa. Enwere nke si na uche ya na-eme n'ihe niile in every sphere of life. Ahachị ka ọ bụ. Maka na ọ bụrụ na ọ dị ụta, ọ bụla ofu chi kele onye ọbụla. Ofu chi were ego nye onye nke a, hapụ onye nke ọzọ na ụbịam, chi ahụ afụrụ mmadụ ọbụla n'anya. O zikuzi na enwere ndị ọkwala asị nwere ndị ọfọrọ n'anya. Ihe a niile ụka wetelu bụ nke ndị mgbamgbe ndị bịara abịa, na ọtụtụ ndị ọzọ na-esi na ha na-ekwu ọnụ ihe gbasara mmụọ wetelu asị gị one God, ọdịnala amaghị ihe ahụ ị na-akọ, maka na ọ bụrụ eziokwu. Awara anwa a na-azọ omelu na ụbọchị ga-emeri tata, obere oge nke ya gafee abanye emerie ya. Oge nke ya gafee asịkwa na ihe ọzọ pụtara na nkịta abụgolo oge udu mmiri, na nkịta abụgolo nka. A ga-agwa gị ihe na-achị ya. Ịmara asụsụ mmiri na-asụ izobe mmiri, ịmara asụsụ mmiri na-asụ isi mmiri ya kwụsị, ọma kwụsị ga-ege ntị n'onu. Ụta ka o si welu dị. Ịmara asụsụ ndị mmiri na-asụ, ha ga-enye ka ihe akwakwu na ihe enwe dịka ha ji wee nye ofu onye bụ ndị wetara anyị okpukpere chi nke si na mba ofesi were bịa. Maka na ọ gwara ụmụazụ ya dịka ejide n'akwụkwọ ha, gị ga-ewetelu m ego ka e wee kwụọ ụgwọ, bụ ụgwọ a na-esogbu anyị bụ tax. Elukwela azụ gboo ego ndị mmiri nyere ya, maka na onwe mmiri ka ọ bụ. Anụ m ka ga-akọwalụ gị ya. Nwa mmiri enwe ndị mmiri chiri eze, o ji wee nwenwe ike wee gaa ije n'elu oke osimiri. Mana ihe ha niile ka m ga-akọwalụ gị ka ị wee maa na ihe a niile abụla ajọ ihe. O mmiri ka emere ya dịka nwa mmiri wee sachapụ ya ụchụ, sachapụ ya ihe kpara oke n'etiti ya na eti ya bụ chi ya, o ji were obi ụwa. E wee site na mmiri anwa dịka Jọn ji wee mee baptizim dịka eji kọọ ebe anwa, o wee bido n'ozi onu chi ya ma wee dubi ya n'ebe ọ nọ kwado ya. O ji were bịa lụba ọlụ nke ọ bịara ịlụ, dịka o ji wee bụrụ ka o ji wee dị na be nke ha. Mana oge ahụ emechiri ya mmiri anwa, ha makwakwara rituals of purification. Oge ahụ ka ọ na wee nubezi onu ti anya ya wee mepee. Ọtụtụ ihe ka anyị akọrọ unu bụ ebe o yiru, mana ọ bụrụ ofu. Ekene m unu ụmụ ụba anyị bụ ndị na-ege anyị ntị n'onu. Mụnwa ga-ala ike ajụjụ ọbụla ị na-ajụ. Ọ bụrụ na ọnọ ihe gbasara akwụkwọ nsọ ka iji ajụ ya, jụọ ya anyị na anyị eme ya wel, maka na mmụọ yi anyị ka akwa ma anyị ọfụma. Ọ bụrụ na Upanishad, ọ bụrụ na Vedas na ụmụ ihe ndị ọzọ. Mana ihe m ji wee chọọ ka ọ bụrụ ihe gbasara akwụkwọ nsọ bụ na so many people, ọtụtụ ndị be anyị bụ ndị Igbo bụ n'ụka ka ọtụtụ n'ime anyị wụnyelu. A na-ekwu okwu gbasara ụka na-ala akenụ ebe ụka nwetatụrụ ya obere, na ebe ha na-eme omenala. Ihe mahụzụ na omenala a ka na-eme anwa ka a na-emekwe, ka o wee mee ike doo gị uche doo gị anya, maka eme ike agwakọtaba ha ncha niile ọ yaghị edozi anya. So mụ ga-achọ ihe ọbụla ị ga-ajụ m, jụọ m ya n'ụzọ akwụkwọ gị anwa bụ Baịbụl. Mụ ga na-akọwakwa gị ya
na-ejikwa Baịbụl doo gị anya dịka o si welu dị maka ọkwalụ gị ihe ọdịnala Igbo kwuru maka ya. Udo dịrị unu Nwachukwu, ya dịkwara unu na mma, ka ọ dịkwa oge ọzọ anyị ga-abịa, mana ọma na-egbu oge oteka aka ofu izu ụka na ịbụọ anyị ga-echieta azụ, mana ọma egbochi anyị na-aza ajụjụ, anyị ga na-aza ajụjụ, mana ọma na-ete eki karịa ofu izu ụka na ịbụọ ị na-echieta azụ na mpaghara dị iche iche bụ ihe anyị ga na-ewetara unu bụ isi ihe niile anyị ji wee mere isiokwu ruo mgbe anyị ga-eji wee binye n'ụlọ, ruo mgbe anyị ga-eji wee nweta ezi nghọta wee maa na omenala bụ ụzọ ndụ. Udo dịkwara unu Nwachukwu. Mbụ ọzọ Chimereze Chianyenweze na-etukwu unu afọ n'ofu n'ofu, si chi unu n'ofu n'ofu, ya bịa gozie ọpụpụ unu na mbata unu. Ihe ọbụla bụ ihe ọma mmadụ ji ama agana ya akọkwana ya. Ise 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 n'aha eziokwu na ọdịnala.